Kele ka unu melụ ndị be anyị asị nke anyị tụgharịa n'uche anyị nọtụkwa anyị asụkwa asụsụ be anyị ka anyị kwuo na gbasara ife na-eme n'ala Igbo. Ọnọdụ ala Igbo nọ kịta ọ dịkwanụ mma etu ahụ. O nwere mgbe a na-asị na ala Igbo wee ebe nsogbu adịghị ọchacha, nke oyibo na-asị the most peaceful part of Nigeria, mana enwere ike ikwukwazi etu ahụ kịta. Ife aghasasigo, ọ na-ewute anyị nke ukwuu. Ka ịkwana ife kpatara ya, ejibughị ụdị ife amalụ ndị Igbo inye nsogbu. Ka m gwa ụnụ, anwụbeghị ebe tọrọ m ụtọ ka n'Igbo. Ndị chagodo mma achọkwa ka m metụ ọkpaba anyị, onwe ife dị ka n'Igbo. Mana kịta azị ijekwuzi ndị Igbo nwanụ na-atụ egwu. Ịga ụzọ isi aga eje, ndị ntọ jurie, ilukwa n'ebe ahụ ị na-ezekwa ndị ntọ. Ọ ife mwute. O nwere onye na-asị, mana achọghị m ikweta, o nwere onye na-asị na ọ dị ka ndị Igbo be anyị mụta karịsịa. Anyị mụta ya emefee ya oke. Mgbe mbụ ife a na-akpọ ịtọ mmadụ, nya kidnapping, ọ na-efe anyị efe na ntị. Akwụgodo na-eme kidnapping, ya asị na ebe ịnụ na-emerie na saịdị ebe a na-ekwu ya eteka. Mana etu o si wee dị kịta, ọ dụzi anyị nso, nọlụ n'ihu anyị. Anyị na-eme ọtụtụ mpụ. Wee na-ajụ, anyị chọrọ ịchị onwe anyị, anyị chọrọ inwere onwe anyị. Etu a ka ọ ya adị n'ala Igbo. Anyị si na ya achọghị ịdị ka Nigeria, na anyị edozibe anyị, ma tupu anyị enwe Biafra, anyị ahazi ọnọdụ ka ọ ya esi dị. O nwere onye mụ na ya na-agbagharị, wee sị m hapụ ife ahụ na Biafra anyị enwe isi. After all, kedu ndị ya achịkwa Biafra? Ndị Igbo. Ọ bụrụ na o nwere ife dị iche ndị Igbo na-eme, ndị gọvanọsị anyị, ndị House of Reps, ndị Senate anyị, ndị Local Government Chairman anyị, ndị Councilors anyị, Ward, different one, House of Assembly Members anyị, na ha ka ewetego mgbanwe ahụ. Na ụlọ nwere ife ndị Igbo ji wee karịsị ndị ọzọ, na anyị ekwesịghị ị na-afịa na mgbanwe ahụ ka adịgole. Anyị enwego mgbanwe ahụ tupu Biafra abịa, na anyị enwego mgbanwe ahụ. Mụ hapụwa ife a, onye asị mụ hapụwa na onwe ife ya dị iche. Ngị nwa na-enene m kịta, ị nwere ike ịgwa anyị ife Biafra ya eji dị iche? Gwa na anyị. Maka otu ndị anọ n'ime Nigeria na ala Igbo, ma ọ na East, wekwa otu ndị agha ya afụ n'ime Biafra. Kedu ife anyị megolo anyị ji wee ka Nigeria mma? Ụfọdụ na-asị tupu sọsọ mgbe Biafra bịara. Kedu ka ihe esi mee mgbe Biafra bịara? Nya ka ntị ka njụọ. Ọ Biafra bịa akwụsị ịtọ mmadụ, mbụ ndị ntọ, ndị kidnappers. Kedu ka anyị esi mee? Ihe onyonyo anyị na-eme kịta, vidiyo a, ka i wee gwa anyị, ka i wee kọmentị ya, ka i wee dee pụtala anyị, si anyị na-ekwu ife anyị eme, Biafra eji nwee mgbanwe. Depụtala anyị ebe a na-ede ife edemede na vidiyo anyị na-afụ. Gwa anyị ife Biafra ya dị iche. Maka na otu ndị anọkwa n'ime Nigeria kịta, ebe anyị kpọọ Nigeria na-agbanyeghị ala Igbo, otu ndị ahụ kwa eze, otu ndị nwere ike asị anyị enwe uwe ojii nke anyị. Uwe ojii ya wụ ndị be anyị anọ n'uwe ojii. Maka etu o si wee dị kịta, a na-ewetara anyị ndị Hausa, ndị Fulani, ndị obodo, ndị Yoruba, ndị mfe mmanụ, ndị ọzọ ka abịa
awụlụ ndị uwe ojii be mana mgbe ahụ awụ ndị uwe ojii nke anyị mana nwekwa na ife ya dị iche. Gwa m ife ya ejide iche. Achọ nke ife anyị chọrọ ịkpa kịta. Gwa m ife ya ejide iche. Kedu ife mee na Biafra ya dị iche? Kedu ife ngụnwa ya eme ka ọ dị iche? Maka ife a na-agbakasị ma enyocha na m anya n'ime na-asị Biafra ọ dịkwana mma. N'eziokwu ekwenyekwa na Biafra ya kala anyị mana kelee ife anyị eme ka o wee dị iche. A sịkwana m na ya egbusisi ọtụtụ ndị ọjọọ. Mmadụ ole ka ihe egbu? Nya ka njọ ka ịgwa m kịta ebe a ka anyị na-akwụsị na obere ihe onyonyo anyị sị ga mee. Gwa na anyị ngwanụ daalụnụ.